Di m na-akụ m ife ka ụmụaka. Etu nwoke a si akụ m ife, ọ kụgidego m ife ndị ala ike. Ịmara etu esi eweta ụtalị aka ụmụaka na o gotelu m koboko, gotekwalụ m ụtalị. Ịghọta na ọ sị m na ọ kụgidelie ife wee luo one day wee kụọ ya ife ọkụlụ ya nya wee daa fenti ya na oche na ya anwụsigo. O wee bulie wee jebe ụlọ ọgwụ wee gwọsị anya. Enyi ya nwoke wee sị anya akụzili ya ife wite aka ya goteli ụtarị ma ọkoboko na ife ya ji akụ nwunye. O wee je wee goteli ụtarị. Ọ sị m nne na mfọ azụ ya na azụ ya niile bụ apa ụtalị die na-akụ ya. Ọ sị m nne so ka a mụọli ụmụ na-abụ ya chọrọzi ịnọ n'ụlọ bikos ọ na-abụ pụọ m ya batara ya bịa jụọ ya ebe o jebe nọ ya ka o ji akụ ya ife o. Ịghọtago, mgbe ụfọdụ 2 days, mgbe ụfọdụ a day, and ego na-enyefe ada ezu ya wee chọkịasịbe mama put ka wee na-asọpọt ya wee bido isi mama put wite ego ya yọtalụ ndị befe ahụ mana fa mara nọ ife nya chọọ iji ya wee mee. So di ya batazie anya baali ya mba, ọ sị ya na ọ ga-akwụsị mama put afọ bifo ọ pụọ na eje yọbịa biko kwa mbọsị ya ga-akwụsị mama put a kwa mbọsị ha ka nwoke na-eme. Ọ sị m ike kwụla ọtọ gwa ya na ya kwụsị dis mama put na ego ọ na-eweta ma nzuzi o apụghị ọtago. So ọkwana ya na ọ ga-enye gị ego nri, ọ mara na ụmụaka na-eyi akwa, ọ mara na fa na-agba akwụkwọ, ọ mara ife ya ọnọgidere nye 1 naira sa gotela ụmụaka akwa ma ọ wee neten apụghị ọtago. Olodatide ojesie bata fasi so okwu ịmago onu bikos na ọ na-abụzi ojesie bata ma ya tụpụnarị ọnụ ọ na-ewu ya iwo na-atụpụnarị ọnụ bikos ya kwuo okwu otie nye ife nye kwugo okwu nsogbu ya wee sibe n'isisie na ya mara na ọ ma nje kwụghalị ka o si akwụghalị the next day. Ọ na-emekwa biznes o. Ọ sị m nne ya wee sisie nri dọba ya si rice sie beans mee stew ịmago onu wee ghee kpọmọ na ndị otie ma plantain wee setiche wee bazie n'ụlọ ka ya jee yie akwa wee pụta bulu pụọ. Ya na-apụta bụ na di ebulu stew ya wunye na toilet, bulu rice ya wunye na toilet, wee bulu maka na fa nwee pit toilet ebe afọ. Ọghọta na o wee sị m wee bulu kedu afịa beans ewuọ na plantain everything. Ọ sị m nne ike wee kwụrụ ọtọ wee gwa ya pit toilet na-ekwu bụ ụdị ọ ga-abụ alụsị anya ebuzielu sitin dọkwasa n'elu ya ọpụghị ọtago. Onwe ka esi alụ ya according to bikos ajụba m ya ka o si wunyezie nye flush anya o wee sị m na o nwere ụdị pit toilet ọ bụ ya like adọbịa adọkwasakwu ya sit eji aga. Ọ sị m ya wee pụta wee daa n'ala wee na-akpọlegheli na-ebe ya bela akwa for 2 days maka ego niile ya nwere ka ji wee si nri afọ n'ife a na-eme ụnyasịsie na ịmago nye were obele gen wekwele gobolu ihe niile. Ọ sị m nne na ya beketezi akwa di ya wee sị ya n'ife a ji wee wụpuo nri bụ na ya chọtali ọlụ. Ya wee sị ya ọbụgodu na ịchọtalụ m ọlụ na ọ bụrụ na ịkwa m bido ọlụ na m ga-ahapụba were ego nke a tii na akpa na ego niile ya nwere Key West ndị na-eme na ịchọtali ọlụ. Ịgbagolu ọyọbazi anya sị ya na ya chọtali ọlụ nkewa. Ọ sị m nne na dadị ọwụpụrụ nne ya na ya ligokwa elie ịmagonu o wee kobia wee sebie ewurisi sie nye kedu ife a ga-emekwanụ. Ya wee sị ya ka aje bido ọlụ ọsịwa na ọ ga-echegodo olu ka ife ya kọrọ ya hilsịa. Ọ sị m nne o wee bụrụ na ebe ọ chọtali ọlụ bụ ebe a na-ele supermarket like ụmụ shopping malls a ịghọta na ebe a ka ọ chọtali ọlụ. Ya wee bido wee welu uniform jebe ọlụ n'ife fa na-alụ bụ 8 hours. Ọ sị m o wee luo one day na o nwere ife fa na-adọkwasa n'elu ịmagolo iligo ladị wee dọkwasa so nya wee dọkwasị ya dịtịn wee kopụ. Ịghọta na wee bulu ụzọ wee daa anya n'azụ tisee n'azụ ya wee maa n'ala. Ịmagolo ndị ọzọ fichebezie nye madam ha si anya jee ka yipụ akwa afọ sachapụsịa ife dị na ya. Ọ sị m nne ka abanye na washroom yipụ akwa na-asachi ya na one girl ịbata wee fụ azụ ya this girl wee tie wee were ọsọ wee gbapụta ilo wee bịa kọbalụ madam wee bata wee jụrụ ya sị kedu ihe ọ. Ọ sị m nne ya wee mepee ọnụ ya everybody daa n'ala na-ebe akwa maka ife azụ ya
ọ sị m ha wee bido wee kpabalị a sị m ha bido kpabalị a sị anyị anụzina this man ya wopie court fa na-akpali ya mana ụjọ juru ya arụ nwoke kụgidelie ife na-akụ ya ụtarị ịmago ya mere ebe o je weta ụtarị mara elu ụmụazị si ebe akwa ụjọ ju ya arụ fa na-akparị ya chaa afta ka ife ahụ mechiri ruozi ịgbagolu 2 to 3 weeks madam wee sị na ya chọzi ka alụlụ ya 8 hours n'ife a chọzi bụ 12 hours afọ ịghọtago so ebe afọ ka a nọ wee sị na chi egbukwa enyi maka na di ya ma nkwe ka alụ 12 hours and ọ bụrụ na ya kwụsị ọlụ na ọ ma na-enye ha ego dị enough and ọ ga na-akụ akwụ ya ihe ịghọtago ya wee nalụ wee gwa die esa na nke a ma mme na ha kwụsị 8 hours na ọlụsigo ebe afọ ka a nọ wee jekwulu madam wee gwa ife niile ya ga-eme ọsị m nne ya wee nata afọ ịghọtago ya wee nata wee si die na ya anụsigo ya bụ agodi na alụsigo ya bụ dugu ụzọ jee tinye akwụkwọ na ya anụsigo ọkwa ịghọtago bifo esendịalị akwụkwọ wee fụ o wee tie ịgbagolo ike kwụlụ ọtọgwu ya o wee dagoli ebosa m ka o tie enyi ife na enyi nwoke ịbata enyi nwoke wee jụọ ya sị a kedu ife na-eme na o wekọbala enyi nwoke kọsa enyi nwoke wee sị makwala ife nwaanyị a wetala gị akwụkwọ kọt wee na-achọ ka ịkụ onye ife chọkwa unu bụla apa wee jebe dat kọt ịmakwala ife na ọnya mere na ọ hapụrụ ya dat day ọsị m nwoke a na-emezi anyị ka ọ ga-egbu ya wee sị mba na mbụ ya na-akwa anyị ihe na ya mụtagoli ya na ụmụ ịtọ ka ya jizi ọsị m nne ya wee ji nwayọọ wee palụ ngwongwo ya wee na-abe nna ya ewee lụọ na kọt wee kpebe ịgbagolu nwoke nwa adakwa na si na hapụ na ya na adụ sọrị na ya ga-echenji na ama ntizi efe na ama nkụzi ụtarị nọọ iwo nke nwa ịmagolo ejesie biznes bata bịa na-enye ya nsogbu atasị afụfụ nke nwa na-akọghedi maka na nkọgheli ka ọ wụtumi ọsị m nne George wee sị ha na-aka ha jee kpọta ndị famili ha ka ha nye aka nyasị ndị famili ha nyasị George sọrị ma akọtakwuo n'ofu na ya chọrọ na ọ bụgodu na ndị be ha bịa kịta bido ụtụtụ yọgide ebiko ka mgbede pụọ na ya ma nkwe na ndị be ha laikili ego na ego ọ na-enye ha na ndị be ha afụgo ihe ọ na-akụ ya na ọ bụrụ na egbu onye kịta na o nwere ife ndị be ha ga-eme maka na ha ma onye di ya bụ ọkwana ọsị m nne ya na ndị be ha bidogede ebe ahụ nsele okwu n'aba n'ụlọ ya sị ha na nsogbu adọrọ na ya ga-echighekwa azụ ka ya jee chọta ụlọ na ebe afọ fabi maka na nwaanyị afọzi ọ bụ na ọ dụrụ ede ya chigeta azụ kama na ọ ga na-eme ka ọ na-alụ 8 hours maka ụmụaka ọsị m nne ọsị m ma mana ekpegidere ikpe n'ihe a sị na di ya ga na-enye ka a gbakọsịala ego di ya egwerewo 100k n'isi ofu nwa 100k n'isi ofu nwa na ego ụgwọ akwụkwọ adọkwa ya n'ofu nwa 100k no 300k ka di ya ga na-enye every month na ya mụrụ na di ya nwere ụdị ego n'ụwa na nwoke a ada enye di ha nne na ihe a ji lebe mama put bụ maka gịnị na ego ada ezu ọsị m nne na ọ dị aka atọ ụtala onye ta ụtala dozin ego ọsị m nne ọkwa ifuru di na ife George ji wee kwelụ ka fa na-abụ gbasa ahụ bụ na ya yọkatalụ George yọkata ya ka agbasa ọjụ ya wee tọn oyipụ akwụ ya ihe efi ọwọ na kọt ihe a fie ọwọ maka di ya yọgide go ha biko na-achọ ịkọnvinsi ha ya wee yipụ akwụ ya ya George kwụlụ ọtọ na-eni esi ya ọ gị melụ nwaanyị a ihe a ka o nwere asidenti ọ sị na-asa aka na-enwere ya dosọrị ya mere nna nọ maka na ya chọrọ imeri arụ ka ya ji wee were ụtarị wee mee nna na enyi nwoke si ya mara ọsị m nne di eweli ikpele na-eje ije na-ayọ biko na-ayọ ndị befa n'anya eje chọta ụlọ yọtago na data umeala si anya bịaba ka ya gwara ya na ndị be ha dọrọ hapi ya akpọrọ ụmụ ya gidigidi back to ebe fa nọ nwaanyị anyeli aka chọta ụlọ ọsị m nne ọkwa ịfụlụ n'ife a ji wee weta m dị stori bụ na ụfọdụ ụmụ nwaanyị na-apasị through a lot maka ndị be ha maka na ife akụkatala ya ife ya na-ayọ ndị be ha na nwoke a ga-egbukwu ya asị anya dibe na-ele esi anụ di na ọ bụrụ na onye ọbụla jele ije di gbapụtara na onye afọ na ama nwe ndị na-anụ di ma oche na papi etirie ife
ma oche na nne ya mere ife a ka a ga na-akọgiri egbuo nwa mmadụ. And ọkwa ịfụrụ onye ọbụla sị gị nọlụ gị dibe fa gbataralụ gị ọgụ na ndụ ịnwụrụ they won't even come to gbatalụ gị ọgụ n'ọnwụ. Ndị a gbatara gị ọgụ na ndụ ama mgbatalụ gị ọgụ n'ọnwụ ọkwa ịghọtago. Mana ka njụkwa nwoke je weta ụtarị gote koboko na-akụ nwunye ọ bụ oru ka ị gbatalụ ka nwaanyị ka ị na-anụ nwaanyị ị na-anụ anụ ịkwụsị anyị ife abalị irigori esebe ibom gị o buolu gị afọ ime 9 months mụọlụ gị nwa ị na-etikwa ife ebe ọ dị ime maka na ọ chukwu ka ị bụ adonno emelugi chukwu ụmụ nwaanyị ọ bụgodu na emeghị chukwu o nwere onye ikelu ka ngwa gị amụrụ m ife ụfọdụ ụmụ nwoke che na fabụ na ịbụ nwoke na ịbụ nwoke na inidiro nwaanyị jee mụọ nwa sọgụ ka mfụ na ịbụ nwoke bụ na nwaanyị bata n'ime ndụ gị tọọ ime mụọ ọnya bụ na ụwa amalụ na ịbụ nwoke. Ọ bụrụ na ị tụbara nwaanyị ime o nwere onye ga-epuruvu gị eman ọsọkwa ya gị jee ụlọ ọgwụ mee test gote na-asị na ịba eman yes biko ga-asị gị kwụsie tụọ nwaanyị ime ka anyị wee malụ. Ụfọdụ ndị mmadụ nwere aja afọ eziokwu m na-akụ nwaanyị akụboko. Ọkwa ịfụrụ ndị nne na nna ndị akpọrọ ndị nne na nna ndị ụfọdụ ndị ji ego ka chukwumelu na ebele ịbụrụ nwa agbọghọbịa na-anụ di wee na-akụ ka akụgbuo iwe nọla ana na-eche mgbe ndị be unu ga-asị gị ngwa gị pụtaba egbuo gị di a. Ọkwa ịfụrụ ndị be unu afọ agbataralụ gị ọgụ na ndụ fema mmekwu enitin ma nwụrụ fa nọdụ ihe niile afọ ịkọlụ ha na as long as na ọgọ ha nwoke ga-abịa sị I will take care of everything ọ gwụchakwa onye re ha 100,000. So your life is your life not your people's life. Ebube gị mele ọsọ na ịchọ ịnọ ndụ ọ sị m nne na kịta anyị achọtala ụlọ pụọ na ndị be ha na-akpọ ya na fonu na ya chọrọ ipik na ya anwụsigo maka na ya na-ege ndị befa ntị na ya chọrọ inwezi anything to do with ndị befa ha abịa na-ayọ ịghọtago because na George kwụọrọ ọtọ ewee saa afọ isi ya agbakọta alụfa mbaba si kedu isikwa nọ mmadụ mụlụ gị ike gwụrụ sị m ma mmalụ na ya zukọrọ ma mịa ihe a esegosiri ya n'azụ ya wepụtara na kọtụ onye ọbụla kwụrụ ọtọ tibe mkpu na mamiya etire mkpu n'ihe o kwuru hei ọdọkwa mma gwara arụ gị nwa God o jewelu na ya ma na o wutelie ịghọtago maka na o ji nọ n'ofu ebe na-edi mana wepụzie n'ọnụ sị mba nwa gị pụtaba na a ga-egbu gị ma mịa emerie kịta ọ na-akpọ ya na fonu na-agha biko ya gbaghalụ na fa mara na o lusiri otu afọ na fa mara na o mere nke nna ya wesị na ya ma mgbaghalụ fa na ya chọrọzi inwe anything to do with ndị befa n'ọnya ka a ji wee wepụta ife ebe a ọ bụrụ gị ị ga-agbaghalụ fa ị ga na-atakwa ha na ndụ gị na nwaanyị afọ ka a chọrọ iji wee melụ nne melụ nna fa nọzialụ maka na nwaanyị afọ bụ ihe fọrọ adọ ka nne na di ya ada anụzikwu nkwụsie ihe o kwuru maka di alabakwụba anya chebe ọbụwa ji ọdụ bụ ekwu ọ bụghị ya tago. Enwere enyi ka nwanne honestly ndị bụ na emetere ya falụla anakwa nwa adaka maka ego di gị na-enyefa nwoke ọ sị bụ nne na ka agbakọsịsị na 300 ka a ga-akwụ ya na ya ka do shock tuluo tata na di na-emeke such money di na-emeke a lot. Amụrụ nne ịmalife do gị mma mee ịmanụ na-ejide ife nkwụ wee George so nwanne m kedu ife ilo kedu ife ọdụ ka ọnya mee ọnya gbaghalụ ndị befa ka ọnya hapụba daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.